afọ nonsense iji m akọ. Afọ nonsense iji m akọ. So let me search for the video. Can play elu ni obele before I will continue okwu ife ọbụla nchu ikwu. In abata ine share this video. Tamata ya eze anu ofia agadi na agwo ofe ka ofia. Angwakwu ya na monwa okongwu keta abu ozukwu okongwu mgba. Let me know if I can see the video. Calm down. Ma follow the video. Actually me play your belly before I continue. I'm just one. Just na share this video. Ko ruo ye ezigbo tente. Ọghọta. Ko ụmụ gwa na onwe ka nsi kwado. Ọbụkwa onye bụ ụzọ je prison na-emeri. Nwere ike kpụrụ ntin na prison. Mpụ adị ya mma apụtakwa. Ịghọta. Very good. Very good. It's like I don't see the video. Ai bụrụ onye ọya na agwa n'ime abalị. Anya ebe. Because the first year don't to go survive. Sinibo gajik. Manda ga-ebute case nu na mkpalu na aka memelu na ife mana ma blessa. Ị na-akpala ya aka eme anyị ife. Matthias onye do ka iche na ebu who are you? No. Matthias, who are you? Well, sir, continue. One kobo daily most na WhatsApp ko wa pega hodo we kainene here need the evidence oji na tag ego. Don't pay one kobo in the case. Let's my rap Nigeria abofu nweti na Nigeria oga ba prison because he's a criminal. He's a Matthias Ezeaku haya da assassin nchomu ahapụrụ ọrụ mfa Nigeria gbafuo ndị dị more dangerous deadly people. Mona fe emekogwu ife arapụ họrọ mfa Nigeria gbafelu aya ya na ndo mee ife ome tụọ ma alụsị 7 aka nne ọ bụrụ gị nwa bụ Matthias Ezeaku ọ bụrụ gị nwa bụ a thief criminal 419 ka mma hapụ ọrụ Nigeria gbafelu ide wine ahụ adịkwafu makwa ife na-akọ. Okay, ọ na-anụgo n'ife okwu ndị ife iruo n'okongwu dibia anapụgo gị ego scam wago forward area Matthias Ezeaku. I'm also in support. Yes, onye jidekwala na evidence nyabia. Onye jidekwala na evidence nyabia. I'm ready. I'm fully ready and prepared. Nti adiro. Matthias nti adi okwo. Hapụkwa na ama na eji nwa yoku ruo ife a ka mma na dibia nwa ya aye ekwemlu. Matthias ị na-efilu na ndị ụka egbu anyị ma ndị ụka egbu anyị mana o nwere ife dị iche gị na ndị ụka. Isi na everyday debe church. Time ndị mmadụ yi ejiji wee je lụọ ọrụ ewere ya gaa na church na-eme ife nwere isi n'ọdụ gị nwa gbalụ je mepee ụka ndị omenala. Na-emekwa exactly the same thing ndị ụka na-eme. Na-anakọsi ego onyinye na-eri. Ana-ekpekwu ekpele in the name of ụka omenala. Look at your mate, very dark man mepe NGO. Lụọ app ebe anya na monitor ka ego atụkọtalụ ndị mmadụ ya esi wee na-aga. Matthias wear your own. Mba, imeri ya eme. Atụali NGO iwere ije na-alụ ụlọ na-akọpụ tipa na-ele. Pụta online na-apa ebuka obi egbu anyị ndị ụka eme anyị alụ ndị ụka egbu anyị instead anyị na-alụ ma fonu a na-alụ chaja anyị na-ata afụ. Matthias, how many company ka irugo na Nigeria? Company one ka gị nwa na-akọ ife a na-anwe
eche na mgbe ego a na-abata na you supposed to go and build one company. At least if I na-abalụ ndị ọzọ mba na fa na-eme, you supposed to start, because I see start change start from you first. Afụgodu na change go na kwa ka isi eme, then ndị ọzọ ewe solution ọkpụ. Mbịa na-ataba ije ụwa na-agba ụwa si na ije ụwa kịta ka mfụ dị ife ije ụwa na-ekwu n'ebe ị nọ na ịbụrụ mmadụ ịwụ anụ ọfịa ọkwa dị ọdade ọkwa mfụ gị na God's finger mee ka m confront ahụ nsị achọrọ m ighe ọnụ maka ngheghe ọnụ anyị asị ha yes na ebi obodo m mee gị ife ndị obodo m hapụ ka adịrọ m one a mata yes ego niile atụkọtala na NGO kedu ebe ọ dị ịmara na agbaghọ nkịtị ka ịpụtasị aka m wee baa ya ime ma na-epụtagwo ego niile atụkọtala gị na NGO kedu ife iji eme ịlụrụ ndị nwe ụlọ lụalụ ndị nwe ụlọ lụalụ ndị nwe ụlọ so n'ọnụ ka ị na-alụ n'ụlọ ịlụ aka gwonko nwata ya si gosi nwa m about 30 houses 50 house ịlụrụ ndị mmadụ ife ọbụla agwara m mma akwụ gosi evidence gosi time iweta vidio mgbe ị na-arụ ya na ego ka o si apụta ekwe m ịlụrụ ndị nwe ụlọ mee nke nwa mee nke ọzọ get away you jukwa nsị ọnụ kịta gbagbukwa anyị agwa ndị nọ maka ka njigo this page iso na maka ndị njigo this page ọmụ onye nọ na this page si na Okongwu dibịa napụ gị ego n'itilu m ego ka lụalụ gị ọlụ ọka nje elu gị ozi nrie ye forward it to Matthias ụgbọ ọbụla agba m mma asa ọmụ ọbụ Okongwu dibịa derisi ikwurie si dide a ga-ebute kesi na emesịa anyị ife Matthias kedu ife ị ga-eme police ka ị ya akpọ ọgwụ ka ife ọzọ ị ga-emenwu o nwere ife ị ga-emenwu o you can't do anything ịchụrụ gwoso ndị Zion tụtụrụ igwe uku unyi gwegharịa disgrace ya ụtụ hapụ ifilu na ndị Zion karịrị ifilu go Okongwu ịgbakwute Okongwu ifilu n'iyi etinwu Matthias ihe etinwukwa m Matthias ibe njikere bụ na kesi mụ na ịpụta 10 naira ma ga-apụta nka ya emeri ipeka. You are a criminal if you don't know. Igbo ezigbo onye ori. Matthias iso na one of the problem anyị na-aya n'Igbo na Igbo go as an Igbo as a whole iso na one of our problem if you don't know. Ọ bụrụ na ndị mmadụ agbaro gị aka mụ nwagwazia gị. Onye dị ya ada ife nwa no let Matthias remind me. Kete kpọgbọgbuo gị ashawo. Akwụna anụmanụ Chineke akpọ si na peji mpụa Chineke akpọ ọkụ tụsugburu onwe gị Matthias cheta nne gị echeta nne gị ụmụ ashawa agbaba ashawa gbasịa chọba na Facebook onye anyị abakọ nonsense imepe onye iko na-esi fu Matthias mụ ga-agbarụ gị ọsọ ịmabedo onye ịja mmụ eya aja mmụ akwa efu this 2025 ọ ya ebu onye ọbụla na-arụ ịghọta ọ ya ebu onye ọbụla na-arụ and ekwutekwana nke m meji confront ikwuo the team n'iru m ebu ụzọ bịa iwerezi aka provide ya ndị afọ ngwu wayo everybody not on this Facebook page mo ife na-arụ ama na influencer ịchat ya na phone ịma igbo ndị ọ na-enyerugoro aka na this platform mgbe Soludo pụta na-ekwu maka ife ndị dibịa pụta ịnụ ka m kwuo okwu ama na ife Soludo na-eme the right he is right so I don't need to talk ife Soludo na-eme the right all the same thing ife Soludo na-eme na aka m nwa na-emekwa even na-eme bụ use my platform chọpụta ndị dibịa bụ unu n'anya ada m post kabezi dibịa na my platform even na-eche bụ when the right time come m ekposisi all the real native doctors una afia with anya unu na abụ not fake ama m mmadụ one nyelugwu aka locate efa a native doctor fa chezo echezo na alụsugbo ịma mmadụ one help go on Facebook my own be chat ya masị nga ọga none of my services are free ị ga-akwụkwọ m ụgwọ na mada agbarugo odibo ọbụla imepelu Facebook ọbụla ị na-asọ ọbụm ide enye m ego moto nji akwụgharị
ị na-akpụ insecurity all this thing anụ m emeri onwe m so why will I hide my business for you? You dey craze mata ya sị nkịtị kpọkpọgbuo gị. You are a thief if you don't know. ị na-ekpokọrọ ego ndị NGO. How can evidence ị nwe ebe ndị ego ndị eji? Look at very dark man. On his own NGO mepe app ebe ndị mmadụ ya na-afụ ife na-aga na the money. Mata ya si ime nke. Did you do it? No. Because we be do run, but it's also if a very dark man Olube up to 6 months or 5 months, very dark man be done go heading to 300 million now. Kaza makagiwa bido last how many years ago? We be do gada bego. Ijugo nisi gada, welonye ngolo gada, welonye liver problem. Because abone na ba name na mataya says I we gugogi wayo before. No ni sonando ojiwe totuke ego. Ojiwe yoke ego. Na Facebook at the end of the day that thing oji we me o me hologia nyam your number kamata ya se gbalu mo so na Nigeria kan ti ozugbo ka o wepụta ego afọ debe onye ohi ka ọ bụ. He's a thief. Abone mana mata ya si ejigo iwe bi ego before no jigo iwe we me NGO ndị mmadụ tụba ego n'isi etosi onye hogia. DM me on WhatsApp. Ka o wepụta that money. Even this man no na-eme bụ ọbịa o wele go chọba ndị ahụ adịghọ. Ọ chọta go debe. Look at somebody like Okwuluora ndị Igbo. Okwuluora ndị Igbo bụ ọchọ imelụ mmadụ ịtụkọrọ ndị mmadụ ego tinye akaụntụ nọmba onye a. Even ụmụnwa onwenu ha ọgbọsị mfu onye ife na-emechi ịtụkọrọ ego tinye akaụntụ nọmba m mee eme. Etinye akaụntụ nọmba onye a. Man, if you maybe will you own account tinye see if I want to be in NGO. Atu kobalu ego to kosia kezi ka ga-esi mu ego na atukotale. You are not bringing any details. Nekwe ego na atuta. Nekwe ka di ego siga. Ngwa na ebe anyị meludebe. No ne phone mata ya se Zak we menube ya na Facebook. So if on oboputa okpulu Ebuka Obi n'ọnụ. Ebuka Obi ya alapụta. Ose ndị ụka sia, ndị ụka wee na-asịrị ya. Ma efi na-eyi bụ ndị ụka kwara ya. Phone in a use of Bundoka Nebia. Even Facebook in on Yabo Mark Azoka, Maxugabe Maxugabe don't with Facebook. Go Noka, Yakiji, a promote to your brand and your platform. A put a Orofanon. A put a Orofanon. Na Famegonta. Well, meanwhile, there is nothing on what even the difference between you and the Ndoka. Onwe di ife di gwagoro oke mata ya si oke iwe na ya sorry. Onwe onye na ebe a, onwe okwa offset onwe onye na ebe a say I have given him 1 million. Let me screenshot this. Let me snap this. Okwa oke so oya okpogo m n'okpo oya afụ mgba anya. Mata ya si ekpo na n'okpo oya afụ mgba anya. Nna chat ya na WhatsApp 081 67024840. Chat me up. Just nyem evidence o ji napụ that 5 million ka mmazi amu ni onye ya kwapụ na this Nigeria o filu no nwe contact ndị ekpu n'ọnụ ada egwu ndị mmadụ wayo na the only problem ndị ụka nwe bụ fasidebe nke bụ si ife kwesịrị na ga-emesi mee ya ọgwụ na Ebuka Obi ji compare yourself at least nwe mgbe ọ na-abọdụ ka ọkpụpụta mmadụ anụ m enenekwu obi ndị oyi ebi moto ka ndị oyi eke ego Obozi maka Jeremiah omoto fufu ị na-akpọte n'ọnụ enwe ego no na-eke ị na-eyi mata ya si ya emenwu ya ma ụmụ NGO ị na-agada ka ego ndị mma ka mgbe ndị ụka ka ụmụ if you don't know ka ngwazi ya gị ọbụla nkwụ plate number moto ma efuo. All these pastors are better than you because they are doing what you cannot do. Imana mataya says akubugi wa you need to improve what you na put I need it. Chat me up. Ogwo si aya agbobu na enu na alu na village. So na akọpụ so tipa. Kid well dey agbobu na enu onye ka na aghori. You are a thief. Ị na-eweta alụ ndị omenala ọnụ.
kedu ihe dị njọ n'ihi na-eje from one native doctor to another na-egosi dibịa niile dị iche iche alụ agba katụnugo m dibịa n'akwụkwọ gbasịa chido mmadụ egbe na bịa si ya ngwa jebe na nke dibịa even before mpụta mebe vidio ndị dibịa have been existing before my forefathers emekatagwo dibịa ndị mmadụ akwụ katagwo ọgwụ ọkwa Facebook mbata afọ nyaa bido ịgba ndị dibịa vidio ife m bịazi ebe ịbịa help na differentiate between fake and original onye abụla fake native doctor ịkpọ masị nga ọga which is ndị nna agwụ ya ka nkụ ebe a dey we confirm ma ọ bụ na fan nọ na this life mmasị gị ọga ọkwa ifu onye a na-ekwọsọ nke ọ na-alụ ide mmeti ihe na only once because ọ na-abụ onye chat ya na Facebook ngwa bịa gwasị ya na-ekwo ka ife sede ọ pụọ forward my chat ọ forward arịa the native doctor mụ na the native doctor abụrụzie nebi so ihe na-eme bụ mbịa team ya na view once onye yi na-ejekwu ọkwa advert ka mbe and which is I have been saying it in all my video. The video is still on my page. If any dibia contact me onye yi na-ejekwu na-ekwo advert ihe merie na-ekwo nke ọ na-alụ lụta na-ekwo nke ọ na-alụ ọ ya abụọ sị gị weta ego ka ọ lụọ alụ nke ajụ na mma nke ọ na-alụ enye ngị nọmba onye ya alụ ụlọ datin lụta ya. That is my work. Now nọmba ori gị nwapụkwa ebe efu yes na onye ịbata bịa bụ na original native doctor nọ ndị mụ ifefa na alụ na dibịa ife a na-agba n'anya ejiri ugegbe enenie enye iji ọzọ ma ịgbaba n'ihe pụsị ebe iwere anya gị na-abụ efu ya ọbọzi m ga-asị ya ọ gị nwanya na-agba m nna aka ndị nwaka ọ ya na-akwazi akwa na ahụ ọmụ ya na-asị ichelu jiri nwayọ eso ya n'ike nya ka eri flaf Ude Ezuka vlog na lie oga na lie which proof do you have mụ na ya emekonugo ife before ọ bụ na mụ na ya emekonugo ife before chat me up kwuo na comment section ka onye ọbụla nụ ka nsi asị mụ ya bụ last idiot ya asịrị gị asị mụ bụ last fool ka asịrị gị asị maka nwere ife nji ngwa ya eziokwu ihe timi ife nsi alụ gị asị ihe timi so why will I lie for you? Nsi asị nkwu eziokwu I'm making money so why will I lie for you? Aya onye ọbụla don't worry I'm still coming back to talk about aya very soon. Adama like my live video to aka I'm still coming back to talk about ka ngwa unu ije mụ na aya ka mmegbu ozi akụ oyibo nsugbo maka kịta akwadogo m ọfụma akwadogo m very well akwadogo m very well akwadogo m nwoke ezugbo so ife onye ọbụla chọzị kịta mmenye ya alọgbogbuogu esi na mma agbalụ ọsọ na Nigeria nwata ya asị na mma agbalụ ọsọ na this country ka nwa unless na ma dị guilty but for the fact na aka m dị ọcha nwata ya asị mgbakwalụ ọsọ na Nigeria nwụrụ mba inside anwụọ m poison nwalụ onwe m odo m anya na nwụ maka mmafu ebe m meji ifele ihu amụ ifele ya eme odogwu ife ike mee ọmụ gwara ya nwata ya asị nwere onye bụ you are nobody hapụ ya ị na-eje egwu ndị mmadụ I pity those people na-etiri ego na NGO ị na-egwu wayo I pity those people because ọ bụ na ịmụ ife ọ bụ na ị bụrụ idiot afụlọ nka mmadụ ya esi wee weta akaụntụ nọmba si na ọ chọrọ inyere ụlọ mmadụ aka tinye akaụntụ nọmba ya gị wee tibe ego isi na ịmụ ife isi na ị bụrụ ego mmadụ wee ịchọ inyere mmadụ aka ka ndị mmadụ tụkọ ego ka e wee nyere onye aka ihe etinye akaụntụ nọmba onye ahụ iweta ya na akaụntụ ewee tụkọbara onye afọ ego nke nwakwe di isi nna ịnwa ife atụbatụsizi onye so ya welu nye onye a welu nke fọ ọnụ nwachi ya akpa si ụnụ nọ na-alụ hospital nọ na-alụlụ ndị mmadụ ụlọ ego ka iji alụlụ ndị mmadụ ụlọ nwa Nsụka Amaoke anụ ọfịa kịtịkpọ gbagbuo mpa obumugu ikwuo ya ọzọ suspend ya na this life kama my next life join nwa ma block na ede m mkpa mo miracle ozu na Soludo is coming for me. I'm not running. Soludo me invite today me ejezi okwu oho onye dị guilty na atụ egwu I'm not running. Mwa sokwu na ife Soludo na eme dị mma
for the fact no obukola na ibu a fake native doctor come on ebe soludo dalado okwu which is I will still say it be say that Anambra is a Christian country ada call the akọ Anambra state is not a Christian country. In this country everybody have freedom of worship. If so ufe iyagwa mi ife mmefe onye so mu ka mmefe. Apart from that one, other one no na-ekwu na all these fake native doctor ọ na dịbụ mma ịpụta iburu anụmanụ na-atụrụ n'ime mmiri na-pollute water. Ọ dị mma, it's not good. Onye fu eziokwu nya kwuo. Ife okwu sense dị ya. Iburu ewu nwa anwụ dọba na main road ọnọla ebe a lee na-esi ndị mmadụ isi. It's not good. Ịchụ aja chụọ aja ma achụ ya ka o disturb ndị aka dị ọcha. So onye ọbụla na-ebute ife nwa adọba na main road is making a big mistake. That is not aja. Ịdọbazi ya na main road dete na anọla ebe a lee onwe mgbe na-eje agụleri onwe nke mfu n'ụzọ. This thing na-esi ị na-contact disease in the name na-etụrụ aja. Ọ bụrụ ka esi atụ aja. Ekwesịghị inwe ezi ngade nwachụ ya ịtụ aja onwe ebe anyị na-eje atụ aja nke anyị na-agụ n'uru ana ije n'uru ana ịtụ aja. Mmụọ adịghị ewe aja m n'uru ana na ọtọ ka m bupụ ya na main road ọ dịbe serious. Ọtọbe ọ bụghị mmụọ ezigbo mmụọ dị ife a. The mmụọ adịbe serious mgbe ọ dị serious na je ewere aja ma efe nkwụ. Miracle ozuna your days are numbered. Si na my life pụọ. Suspend. MSZ ya chiyata. Don Woski ngwa nyefe. Who's calling me? My wife na akpọ m na phone. Can see wound before. I can let yata. I say no, I will arrest you after this video. Keep up your family. If you sure for you, hope faith because you're not gonna be drop your number, expose yourself, you are nobody. Keep up that place. You be idiot. Arrest your papa. So no more police. Unu channel onye Ghana police station na-emeri. Inwe ego ikpo police. Why no when that go na go no se na akụkụ ihe jikwa ego anyalụfa aka. O iche onye ihe ma arrest. Kam block go do the idiot. O ma bụrụ nwunye Matthias. Kam block wa the idiot. Ma block ya no suspense. Suspend the go there for now. For now, I'm not adding anybody for Keta. Onwe ebe m na-aga. Mana anu m echi ya ta ọzọ ka nkọlụ na ije mụ na aya. Everything unu need ịma maka ịchaka mmụọ. Aba o. Ma aya na nando. Everything I'm still coming back. Thank you very much. Nagazie. Asi m ebe ọbụla ise nene make sure na ị na-follow this page. You know share this thing ka mata ya eze mkpi ka ofia.